Okay, sorry for that network. We are back. So those natural laws law for mother to be successful. Once you apply those natural laws of thinking like people you want to be like, if you want to be successful, think like successful people and apply the normal rules. And with rules na-achị ihe ọbụla. Onwe ihe ọbụla ị chọrọ, ọ bụrụ na ị chọrọ ịbụ a professional, you go and learn and they behave like one, you will be there. Gịnị ka na-ekwu ihe dị na natural principle. Now ọtụtụ ndị mmadụ na-abịa na-asị na ha chọrọ ka ha bụrụ nke a maọbụ nke ọzọ. Ka m gwa gị nwatara ịmarọ datin ahụ ihe na-akpọ miracle. Gịnị wu miracle? Ka m jigoro gịnị wu miracle. Enwere ihe wu miracle abụrụ natural things melụnụ mana o melụ in a faster mood. Gentị ihe ọ bụla ị kpọrọ miracle ha abụrụgo what you deserve. This is na-akpọ miracle. Ka m gwa gị ihe miracle. Miracle what you deserve that is bound to come to you, but you meziri one or two to hasten it up. Now a miracle. What you don't deserve can never come to you. We need to consult a specialist. Onye ma masalo ihe anwa na ahịa gị. O wee mee ihe o kwesịrị ime. Nye gị ihe o kwesịrị inye. Ị apply ya by ịṅụ ya no. O wee je lụọ ihe o kwesịrị ịlụ in a faster mood. That is miracle. The only thing miracle ga-eme ihe miracle bụ na enwere mmadụ nwere ike si n'aka mmadụ wee hasten ya those things he deserve ọ bịakwute gị in a faster way. Mana ọ bụrụ na ị deserve that, it will never come. So ihe mmadụ ga-emere gị owu i hasten that one, that thing anwa dịgoro in the process. Ọnya ọhịa anyị na-akpọ miracle. Mara gezie ntị ka m gwa gị. Maka ndị na-eklem na nọọsụ aha chi ha maọbụ chi ha like Jizọs na-agwọ ọrịa. Ọga ihe anyị na-akpọ miracle na-eme n'afa Jizọs. Example, maka na iberivu na-eme na nke ndị Shintoism Japanese ọ na-emere ha. Nne m datin ya nwee si na miracle. Ndị Shintoism na ọ na-eme na be ha mana ha yọrọ na ha Jizọs. Ịghọtara ya? Then ndị Hinduism, the Indians, ihe ahụ na-akpọ na onyenwe miracle na-emere gị maka okpukpe gị n'ịbụ nwa Jizọs. Ọga datin a na-emerụ ndị Hinduism. O doro gị anya? Datin ahụ na-asị na onyenwe miracle na-emere gị maka na ikwenye n'aha Jizọs. Ọga ọ na-emerụ ndị ụmụnne anyị dị na-eti isi na. At least the last time I checked, highly respected Alhaji Aliko Dangote still remain the richest man in Africa. His riches ọyọtara ya n'aha Jizọs. Yes, ana m achọ ịkọwara gị n'ihe dị na Sokoto dị na Sokoto. Stop overprouding yourself. Stop thinking that your own religion is superior than others. It's wrong. O nwere world religion ọbụla adịghị testimonies. O nwere any religious sect adịghị testimonies. Whatever I call testimonies, oga ndị example ndị nọ na ekist, the ekist, they believes in law of sound and light. That is a good testimony. Is it cross bearers? They believe in abroshin. How many testimonies? Is it lodge members and they all give testimonies? Is it in Eze-Ana? They give testimonies. Can we? All more chukwu na-asụ ude mgbe ọbụla ị nọrọ wee practice religious faith. Gịnị na-arụ ọrụ n'ime mmadụ bụ your conviction, your faith. If you don't have faith on somebody, on something, it will not work for you. Let me use myself as a spiritualist example. If you don't have faith in my method of doing things, you don't have faith na nwere ike intercede to you. You don't have faith that na nwere ike be of great help to you. Oh God, don't come to me. You can only consult
whatever you believe in and what you have confidence in. Only one problem you believe in that na na intercede on your case. So see what he na alụ n'ime mmadụ bụ ihe na-akpọ miracle bụ heart, mind. This mind in Afu have the ability to attract, because what you are longing? You are longing for something goodies. You are longing for something very good. Let me start from where I started. When I started this spirituality journey, I told myself that I want a duplex. I want upstairs, that I have lived in downstairs long enough. Remember, I went to internet. I was like in the dream. I imagined the type of house I want. Remember, we got internet then. When download for one house, that internet will go. When download the child TNM as a screen saver on my phone. So governor, every morning I will look at these things. This is what I want. It's mind. I use mind to draw it. Once I know draw it to me, and when meditation, they are not serious. My two students, and we got time 5, 10, 15, 20 minutes, 30 minutes a day set aside for their meditation. With declaration. But you have to tap it. Also tap it and say, I receive. They tell them what time that good thing you are longing for first here in the land of the living. So, actually, again, a prayerless child of God is a powerless child of God. Prayer is not you are uttering the word. Let me give you an example. As a group prayer, what do you grasp from it? Even if you is it not spiritual exercise? Out of mind. Be gonna think about be gonna think about him more. Be gonna think about spirituality and how this works. Strength. Yes, that you are longing, you must give it life by believing, then by acting, doing the needful, then by believing and conviction in particular thing, you attract those things by longing. So you must long for that thing you deserve, and if you long for it, you will attract it. It's like magnetic, because once you are longing for something, that thing have already taken possession of your heart. And once you have taken possession of your heart, then you are attracting that thing that's still a mirage. That thing that is still a mirage. You are trying to attract it in the thought form. When about thought, a create. Thought is the spiritual mind. You create by thought form. Emonona uchicha eji eme ihe ọjọọ, eji eme ihe dị mma. Onya ka eji wee sị gị, Jizọs ji wee sị gị na ụfọdụ na-asị nwaanyị ji ekwu otu Jizọs. Yes, enyi ekwu Jizọs wụ na mmeji ihe ma wee mara gị atụ. O nwere ebe ọ sị na-asị na ụlọ akwa n'iko, mana ya gwara na agụụ ikwu iko kwa ụlọ. That is if you think about it, because woman the power of mind eji create. So why can't you use that your power of mind to create positivity? So if you don't believe, but here you give a spiritual exercise, you have your own altar, so that you will be concentrated in focusing, in thinking, and meditation. Yes. All know what you do when they irradiate powers. So now, you are attracting those things you to create here in the thought form, those riches, and where you want to belong. He creates it with thought form. Now, by longing, you long for it, and they attract it for you. Miracle take place. Because before those things happen in the world of physical, you must create them in thought forms and long for it and attract them to yourself before being at the world of reality. I don't want to sound over spiritual for you to understand, because I understand that some of my followers are still in kindergarten level. Yes, I have been dodging to teach you these things in fullest. But then I check that thing I know miracle.
That thing na miracle is what you created for yourself. Ihe a force ga-alụziri gị bụ na mmadụ nwere ike ikwupi okwu n'isi gị and activate that spiritual force to move in a faster way to happen to you. That is miracle. And I can tell you that thing will miracle na-eme n'obi mmadụ, all spirit na attract ya. Ọ bụrụ na you believe on my temple, yes, that conviction and belief. Now, you believe on ọ bụrụ na na-ekwubi okwu si na temple a n'isi gị na ọ ga-abịara mmezu. It come to pass. Ọ bụrụ na you want to believe, don't try it. Ka mmalụ ga-atọ nwa otu ụbọchị one of my reverend father friend na-akọrọ m akọ wee sị m na o nwere ụbọchị ya mgbe fada ede ka na-ewu. O wee sị na ụbọchị ya nwa na ọ nwere reverend father, of course, na ọ na-eje elele wee branch ya na be ha. Yes, because he's from my side. Branch ya na be mma ya wee sị m mana akwụkwọ elele ka ya na-eje na ya na-agafe isi ka ya branch ya ka ya sị hello. Mgbe a wee sị elele ka ị na-enyosi ya, mgbe a wee sị ya nwa m tenu. Mgbe a wee gbawa n'ụlọ wee je bute galọn gbanye ihe mmiri si ya ruo ya ka fada elele gọzie rie ya je ọkụ esi ya mmiri ọtazikwa na ya ụfada ya narị ya mmiri doya na moto wee ruo elele ebupụtakwa mmiri dọwakwa ebe n'ọta. Funny enough, fada ele kpọpụtazie as a priest among the priests bịanụ si ya na onye ya agọzi mmiri ya agọzicha mmiri orukwa mgbe ya na ya bụrụkwa galọn mmiri je chi na moto natazie branch kwa na be mmụ ya ka ya dawara ya mmiri nsọ ya gọzi mmiri. Ihe ọpụta na onye agọzikwara mmiri niile mma ya si ya mmiri a ya binyere o metụkwa na elele ọsịa chikina na-agọzi gị. That is faith and conviction. Ọ ya alụrụ ya ọrụ ya na-agwa ihe ihe a bụ faith, ihe a bụ faith and conviction because o believe na that altar fara edewube. Ịghọtara ya? Etu a ka ihe si alụ ọrụ. Ọ bụrụ weda ma ị kpọrọ the name of Jesus ma ị kpọrọ the name of Krishna. Oga, if you do your spiritual consciousness na about the spirit of Krishna ọrụ. Ịghọtara ya? Ihe dị mkpa with that faith and conviction. Oga, I believe na ndị ichie na be nne na nna gị na-ewudo ha obi gị si ike wute ata esheki na esheki kpọkuo ndị ichie kpọkuo chi gị ịchụọrọ ha dị ha ya anara ihe ọha ya emele. Ịghọtara ya? Ọ mmụọ na-asụ ude. Ihe dị mkpa bụ that conviction na ọ bụghị ana na imetụ ihe na-etu aka na ọ dịgoro mma. Ịghọtara ya? That is spirituality. Ka anyị hapụ na ije na-arụ otu ka m gwakwa gị those altars mmadụ believe, those called ones and mystics. Who is Krishna? Krishna is a messenger. Understand? Yes, Krishna is a messenger. All these world religions, they are messenger of God. Makana, they cannot perform anything without Nikechukwu. Is it the spiritual head of the Ekanka, the Ek Master, the living Ek Master? I think the living Ek Master now is from America. Now, Ona is a messenger. Is a messenger. It was God, the founders of other world religion. They are messengers of God. They cannot work anything. Na it was gani Ikechukwu. In fact, onyinye obodo mmadụ nwere n'ụwa bụ n'Ikechukwu. So those founders, those who are religion leaders, na ihe niile ha perform, na ihe niile ha mere achieve while on earth, ha mere n'Ikechukwu. So ihe niile bụ n'Ikechukwu. Because they can never even achieve anything ma eweziga Chukwu. Maka na ọ n'Ikechukwu ka ha si alụ ọrụ. If you go and na-ekwu okwu, ihe na-ekwu okwu n'Ikechukwu, eweziga the power of God in you, you will cease no more. Yes, eweziga Ikechukwu etu a, you exist no more. Yes. So all Ikechukwu ka ihe niile na-eme. So ihe na-achịkọwala gị bụ ọ bụrụ na ịmụta this spirituality, how things work in spirit, then you know peace. Ị kwụsị this road. Ị kwụsị agwaghị eziokwu. Ị mara that miracle ekere ọlụ eke. Medical doctor ahụ na-aya gị o were 1 or 2 nye gị ahụ adịghị ike. That is miracle. Ị mara Chineke nwere ndị ekere ka ha bụrụ miracle na-arụ miracle ọlụ ebube na ụdị dị iche iche. O nwere problem ị ga-enwe ịdị depressed. I wee jekwu a specialist na-eme counseling. After messing counseling session with you recover yourself. Is it not miracle? Ọrụ n'ike Chukwu ka onye a dị wee nwee the gift o ji wee cancel gị i wee ike recover. Is it not miracle?
enwere ndị bụ ndị na-agwọ ya dị iche iche na-azọpụta ndị mmadụ na-enye ndị mmadụ hope ọ n'ike Chukwu. That is miracle. Ma ihe nke ihe na-achọ miracle again. Yes, na ihe imewuro, you are dying and somebody has the ability to talk to you and you recover your strength and and escape from depression. Is it not miracle? Ọ bụ n'ike Chukwu eji wee mee. Ọ bụrụ na ị na-aya ahụ, jee chọọ onye bụ ndị bụ expert, ndị Chukwu nyere ike ka ha na ya particular field ka ha nye gị treatment. Ha nye treatment ọgọ miracle. Maka na ekere ọlụ ka ị kpọrọ ha ihe that problem akpọjọrọ onye bụ novice na that particular field, o nwere ihe ọ ya emewu. So ịkpọjie na ka onye bụ doctor ya treat with that particular illness, ọ miracle. Ịgbachi na nkịtị ahụ adọrọ gị, ije na-akwụgharị si n'ime eju ụlọ ọgwụ na-akwụgharị maybe na nke pastọ ma ọ na nke onye nwa ọ gwụrụ dibịa. Ọ bụrụ na dibịa ahụ abụrụ dibịa mụ specialist, ọ bụrụ na enye ule na-eme gị achiere, ya nwere ndị dibịa na-agwụ achiere onye ụwa na otu achiere ana. That is miracle. Ije na-akwụgharị n'ụlọ ọgwụ na-akwụgharị n'ofu prayer ground kpọọ ya ministry sọrọ atọmịkpọdems na-asị n'aha Jizọs ka achiere na ọga ị na-edisi ikwe nwere ihe ekpere ikpelu ga-eme bụ ime ka ị nwee ike nweta direction ebe ị ga-eje. Onye ọ bụ ọrịa ka ọ ya agwọ gị, ya bụ miracle. Ka m kwụsị ebe a. Ihe m na-achịkọwara gị bụ na ihe ị kwesịrị ịma bụ how things work spiritual. N'ọdịnala bụ natural, ihe na-esi na nke onye akarịa maka na ụzọ aka ndị nna nna gị ha so, maka na ụzọ maka ndị sens ndị nna nna gị si na agbụrụ gị soro, maka na ka ị wee nwee ike nwee ikwu na ibe gị nọ na mmụọ gị ekwutere gị maka na ị nọ in their part. Mana mgbe ije na-eso hapụ nke ndị nna nna gị ha je na-eso Antonio Padua, ọga Antonio Padua and St. Francis of Assisi ga-ayọtagoro maka ụmụnne ya, mana isoro ụzọ nke ndị nna nna gị ha, their blood flows in you. Ọga gị na ha nwere link and ha ga-aka wee soro ude maka na ibu onye arụ ha. Ịghọtara ya? A na-asị na ezi nwanne na ezi ọyị ka ajọ nwanne, mana ana m achọ ịgwa na ozu siri isi ezi ọyị ana nwanne anọrọ. So ọnya ka m ji kwuo ka m kwụsị ebe a. Mana ihe na-achịkọwara gị bụ na spirituality bụ ihe ọbụla i believe n'onwe gị, because spirituality work with spirit and conviction. So ọ bụrụ na ị kwenye n'ọdịnala bụ ụzọ ndụ, nọrọ na-ebi ndụ na-erespekt ndị ichie, na-akpọku aja na mbe nna gị, ụba aka gị ọtọ, kwenyesi ike, ị na-achụ aja, ha ga-aza gị. Ọ bụrụkwana na ikwenye na Krishna mebe ihe si ya eme, mana aka nte yi na onwere onye religion ọbụla sịrị gị gbuo mmadụ n'afa Krishna did not send you to go and kill somebody n'afịa, unless ije na interpret ihe o kwuru wrongly, because all the world religion messengers ngụgoro akwụkwọ, none of them ji ọnụ ha si gị gbuo mmadụ n'afa Chukwu. Ịghọtara ya? Kama na ọ na-abụ ụfọdụ n'ime ha anọrọsi ndị mmadụ followers, ndị nwaazụ emewezie wrong interpretation ụdị ya emere Bible. Ịghọtara ya? Enwere many distorted words ndị mmadụ slot in nji wee sizie gị n'akwụkwọ akụkọ ọ bụ na story book. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a, send them message na WhatsApp. WhatsApp nọmba ihe eji nweta m, ma ọ bụ ndị chọrọ ka ị sonye na aja ya na-achụ kwa ọnwa bụ 08138243871. I repeat 08138243871.